afọ ọchịchịrị emechiri m dịka si mere igwe mere tata nri nkụbọsị anyị gbara mmehie anyị dịka si gbara ndị mere anyị ekwela ka anyị kwenyere anyị ma zọpụta anyị na njikere. Mama, lee nwatụrụ Chukwu, lee Jesu Kristi, lee onye na-ekpochapụ njọ niile nke ụwa. Ha nwere isi ọnwụ ndị akpọ n'olu nke nwatụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi achịkọba dị na njere ahụ Kristi. Amen. Amen. Anatago Jesu n'obi, ọ bụ mbọsị aṅụrị, o si n'eluigwe bịa n'ụwa, otito dịrị ya. Jesu dị nwa dị obi umeala. Jesu dị nwa dị obi umeala. Jesu dị nwa dị obi umeala. Chukwu na jikere ime anyị na-ekele gị ka isi bịara ileta ezinụlọ anyị ụbọchị taata n'oge Krismas anụmanụ. Anyị na-eme ncheta na oriri nke ọmụmụ nwa gị Jesu Kristi. Chineke jikere na anaghị oge ka obe gị kpuchie ezinụlọ a. Ekwela ka anya ndị iro fụba, ekwela ka ndị ajọ ọma bịa ha nso n'ebe obibi ya, kama ka ịnọnyere ha mgbe niile na-achụsasị nke ajọ onye n'ebe ha nọ n'aha Jizọs. Anyị na-efesa ọbara Jizọs n'isi mama anyị maka ọgwụgwọ nsọ. Ọbara Jizọs Kraịst na-efesakwa ọbara n'ebe unu niile, n'ebe obibi unu, aka ọbara na-echekwaba unu. Ọbara Jizọs Kraịst of Nazareth, ọbara Jizọs Kraịst, ọbara Jizọs Kraịst of Nazareth, ike dị n'ọbara a gọzie ma chekwaba unu oge niile n'aha Jizọs. Anyị na-ayọ Sinayo nke Naịja nsọ Chineke na-agọzi ezinụlọ mgbe niile, echekwaba unu nye unu ahụike, onye ababa na nchedo niile. Ebe mkpa na-akpa anyị ma na-azọkwa anyị, nke a bụ ihe dị ike oge na ngọzi. Onye nwe anyị nọnyere unu, Chukwu niile